Ndị be anyị ekene m daalụkwanụ nọ n'ihe nkiri m nke taa. Ama m na o tegokwa ihe dị mmadụ n'isi kalị ya kpatara m emebere onwebe ihe ntinyego na ọnwa gara aga, mana m ga-anwe ike m ka nnachiatakwa na etinyela unu ihe ka unu wee nwee ihe unu ji eneghalị anya. N'ihe nkiri taa aga m egosi unu ka m si eme ihe irum, maka na mụ na ndị enyi m na-akwa apụta. ama m ebe mmadụ ncha niile na-ekiri ihe anụ, mana ebe anyị nọ anyị anọgo n'ụlọ. Anyị melụ ihe ncheta iji n'ọnụ ụlọ n'ọnwa Maachị. Anyị anọgo n'ụlọ ofu arụ, anyị mee ihe ncheta ya n'ọnwa Maachị, mana ebe ile mepebego ya kpata mụ na ndị enyi m anyị chọrọ ịpụ apụ gaa rie enyi, maka na otego. Wee sị ka m gosi unu ka m si mee ihe nkwado iru m wee ngwa ka anyị bido. Ama m na egosigo m unu ka m si eme ihe ntecha, mana nkwana ihe ome ka m gosikwana ya ọzọ. Ihe m ga-ebu ụzọ tee bụ m ga-ebu ụzọ tee foundation m. Agwa m na nke ikpeazụ m agwa m na adị m eji primer, mana ọ na-adị mkpa na a moisturize amamihe bụ moisturize n'Igbo. Ekwesịrị m ịchọpụta ihe bụ moisturize n'Igbo, mana ana m agba mbọ ka m moisturize iru m ọfụma, ya kpatara m na-etinyezi ihe ndị ọzọ n'iru m ha wee na-ejikọta ọfụma. Nke a bụ izizi m iyuzu foundation na egote m ọfụ. Ndị mee foundation na njikita bụ ndị Nigeria. Nke a bụ izizi m ịnwụ ya ka mma ma ọ ga-adịkwa mma ka ha si okwu na ọ ga-adị. Nke a ntinyego ihe nchọpụta kịta bụ na obele ka ikwesị iji, maka na ihe a ntinye nfụ na ọ gago iru m niile, ana o mechichala ihe niile ọfụma. Chetakwa na unu na-ete ọ na-ete daka iru unu wee hapụ inwe nkewa. Anyị ga-eji nwayọọ fụ na unu telichara ya ọfụma. Etinye m ine ọ da amasị m itinye foundation m ine n'iru, maka na ọ na-ada eme m tinye eri na ọdịzị m ka iru m na-anyị m alụ. Onwe ihe dịka iru enyi alụ, mana otu akụzi ịma otu ị ga-esi tinyecha ya ọdịzị gị ka ibu ihe n'iru gị. Ihe na-achịkọwa ma kwuo na ọ na-anyị m alụ n'iru, mana ọ dịkwa nke a ọ dị mkpa. Ọ bụ na ma kpafa ha, maka na ha da akwụ m ụgwọ, mana ọ dị mkpa na ị na-eji ya. Ọ ya kpata a na-asị ị na-etinye foundation ịgbalụ nwayọọ nwayọọ na-etinye ya. Itinye obele ọdịzị gị ka ọ dị ka itinyekwuo, mana ibulu ụzọ tinyere ine ọ na-esi ike itelichazi ya wepụcha ya, mana gonu ka ọ ya dị. Ihe na-eme n'ụwa kịta na anyị maalụ n'obi, ọ bụ ọdịsọ n'obi, ọ na anyị maalụ ebe niile, karịsịa n'obodo anyị bụ Nigeria. Ihe a na-akọ maka ya kịta
otege eji ekwu maka ya, mana a na-ekwu maka ọ dịka na o nwere ihe a na-eme, ihe a na-akpọ rape. Ụmụ nwoke na-ada ejide nwa onwe ha, ma ụmụ nwoke ma ụmụ nwanyị, maka na ụfọdụ ụmụ nwanyị na-emekwa ya, mana ihe anyị na-ekwu maka ya taa bụ nke ụmụ nwoke, maka na nke ha kacha. Amara m ihe mmadụ ga-eji fụ obele nwa nwanyị ọ bụla ya na-amasị ya, na ya rapụrụ ndị okenye niile, bụ ara niile, buru ike niile che gị n'iru, ọ bụrụ nke obele nwa na-enwere ihe ọbụla, bụrụ ya sọsọ ya nnọọ bụ nke na-agụ gị, nke na-atọ gị. A na-ekwu ya ọbụla akụkọ. Nke kachasị ewe m iwe bụ ịyafụ ndị okenye ya bịa, ha na-asị nọ obele nwa ahụ kpatara ya. Ụfọdụ asị gị maka gịnị ka o ji ile akwa ahụ oyi, akwa na-egosi ike niile, maka gịnị ka o ji gbala ọtọ wee na-aga. Ọ gbasalụ gị, iwepụ anya gị. Ifu obele nwa gbọtọ, itufu anya gị, maka na ama m na o nwere ọtụtụ ihe ndị anyị na-afụ n'eghalị anya, mana abịazịa na nke a, ọ dịzịa ka ifụzịa ya, ọbụlụzịa na ịma nnepụ nwa anya. Eziokwu, ọ ka mkpa na ịmalụ onye gị na mmadụ na-akpa nkata, wee kwute okwu ya, onye a wee na-achọ ịkọwa, na-achọ inye gị reason mmadụ ga-eji mee ụdị ya. Duo onye ahụ ọdụmọdụ, maka na o nwere ihe kpata, na o nwere ụdị ihe a ga-ekwu kịta ihe asị na ọ bụ ezigbo ihe kpatalụ mmadụ ya eji rapụ ndị chọrọ ya, na-achọ ndị achọrọ ya, ma na-eweli ya n'ike. Ọ dị mmadụ abụọ kịta a na-ekwu okwu na social media. Nwa nke jele ịchọ ọlụ, mmadụ asị ya na ọ nwere ọlụ. A na-asị ndị mmadụ ya dasị ụmụ nwaanyị gbaa mbọ, na-agbanụ mbọ, ọ na-ada na-echekwa ụmụ nwoke na-emelụ na ihe niile. Ọkwa ọlụ ka nwa mmadụ jee ịchọ n'obi ọcha. O mekwara ihe niile asị ụmụ nwaanyị mee ka ha wee na-azụ onwe ha. O mekwara ya ha ncha niile, mana onwe ihe ome, nwere ihe ome, ihe menụ, ihe na-ebe ka na-ebe. Anụ ihe kacha eriwe bụ na ụfọdụ ụmụ nwoke anyị enwechakwa ụmụ nwaanyị chọọ ha. Ụmụ nwaanyị iji obi ha niile chọọ ha, mana ha ya hapụ ụmụ nwaanyị ahụ, ọ bụrụ ndị achọghọ ha. Ndị achọghọ ha ka ha ya eje chọkwuluzie onye ahụ, sizie mba ha ewele ya n'ike. Nke nwaanyị chọrọ bụ na ọ bụrụ ọdụsọ na ewele ọdị ike, nọ na ewelụcha gbuo nwa mmadụ. Ị na-egbukwanye ya maka gịnị? Ka ọ wee yale ịgwa ndị mmadụ ihe emele ya. Ọkwa maka ya ka iji gbuo ya. Eziokwu, oge ụfọdụ nna anụcha akụkọ niile a, ọ na-agbawa m obi, maka na unu jụọ ụmụ nwaanyị unu ma na ndụ unu, ọtụtụ n'ime ha agabigo ihe a. Ụfọdụ bụdụ ndị enyi ha, ndị ụmụ nwoke ha kpọrọ ndị enyi ha melụ ha ya. A na-akị ya ọbụla akụkọ. Oge ọbụla na-asị say no to rape, say no to rape, ihe aka na-ebe. Anụ ụfọdụ ihe na-akpata ụfọdụ ihe a bụ na uwe emego ya na ụmụ nwoke na ihe ọbụla ha chọrọ na ha ga-enweta ya. Ya kpata na ha da aghọta ma mmadụ si ha mba. Mmadụ si ha mba, ọ dịzịa ka mkpali. Ọ dị ha ka keki ya esisi mmadụ dịka m mba. Ka nwaanyị dịka gị ga-esisi nwoke dịka mba. Ọ dị ha ka ihe mkpali, ha eweluzie ya n'ike. Ụwa bụkwa n'ụwa ụmụ nwaanyị na ụmụ nwoke. Ụwa zukwa na anyị. Onye ọ chọrọ gị ịchọ ya, onye chọọ gị ịchọ ya. Ka akwụsị ihe a. And ọ dịla anyị na-azụ ụmụ anyị, ka anyị na-agwa ma ndị nwoke ma ndị nwaanyị, ka anyị na-eti ha ya na ntị. Mmadụ si gị mba, welu mbịa. Mmadụ sigodu gị unu eje obele ọsịzịa gị mba, welu mbịa. Ka mbịa bụlụ ya mbịa. Ụfọdụ nwoke asị gị na ụmụ nwaanyị na-asị mba ka ị wee chụọ ha, echụzie ha asị gị onye ụmụ nwaanyị gwa gị, onye ha gwa gị, onye si gị mba, welu ya mbịa. Ọ sị gị welu ya ọ chọọ ka ị chụọ ya, ọ sị gị ngwa chụba m.
ka ịchụba ma ịchụzie m nkwetezi aka ọ dịba. Eziokwu ihe a na-agbawa obi, tinyere ihe niile na-eme n'ụwa kịta aka na-akọkwa ihe nke a. Kemgbe a ga-akwụsị ịkị ya, kemgbe ọ ga-akwụsị ịbụ ihe eji ekwu okwu, na ndị mmadụ ama respect onwe ha, ndị mmadụ ama do onwe ha ọdụ, do onwe ha aka na ntị. Sọlụ mmadụ na-arịa arụ mmadụ abụ ọkarụ nke gị. Arụ mmadụ bụ nke onye ahụ ọsọ onye ahụ na ị ga-abịalutie nso. Ị bịalutie ọsọkwa onye ahụ na ịma mbịalutie nso. Na ahụ onye ahụ abụrụ arụ gị. Ka aka na-eke onye ahụ eke ya na gịnị a ga-ekarịa. Biko nụnụ ka akwụsịzịa n'ikwu, ka akwụsịzịa n'ide anụ ụmụ akụkọ a. And ị na-enekwana ya, ọ bụkwa nta ka ihe a bido nọ na social media eme gị ya na omezia kịta anịa ma ebe dị nso ma ebe te aka. A na-ekwuzi okwu onye eziokwu adị ekwuzi okwu papa mmadụ agadi ekwe nka. O checha nọ ọbụla obele nwa ka ọ arịa atọ ya ije dị n'ide. A na-ekwie ọbụla akụkọ. Papa mmadụ ezigbo agadi ekwe nka nya ịhapụrụ ndị okenye niile nọ gị n'akụkụ, ọ wee bụrụ obele nwa dị ihe ọtọ gị ije dị n'edebe. A sị na onwe ndị o kwesịrị ka na-ejide ha, a na-ebeli amụ ha obele. Ọ na-afụ ama mgbakwu ọgwụ ya eme ka ọ yala inweta ofia. A ya arapị otu ahụ ejide amụ ha, a na-ebeli kelekele. Ọ ihe kwesịrị ụfọdụ ndị. Ebelicha ya esi ha nye ha ka ha taa. Ebe ha jụ na ha ma mma ihe. Eziokwu ụwa kịta na-agbagwoju m anya. Ihe ndị mmadụ na-ebe n'ụwa kịta, eziokwu ọ na-agba m isi popcorn, ọ na-agbalicha m isi maka na eziokwu amaghịzi m ihe m ekwu, maka na ndị mmadụ na-agwụ m ike n'ụwa. Ndị mmadụ ya nwale ihe dị mma ime ama mmịa. Ụmụ ụfọdụ ihe ekwesịrị ịda agwa gị na ịma mme. Ụmụ ụfọdụ ihe na-ekwesịrị ịda agwa gị na ịma mme ụdị ya. Ịdị na-edebe obele nwa na-anwụ edi ya ọmago bụ ofu n'ime ihe ekwesịrị ịda agwa gị na ekwesịrị ịda eme dịka okenye. Ọsọgodi ya bụ na nwa ahụ gbalụla ọtọ bịa sapelu gị ike na-egosi gị, o kwesịrị ka ine ya anya, itufuo anya, ma eweta akwa nye ka o yili. Ekwesịrị ịda agwa gị agwa, eziokwu. Mana a na-akọ ihe ọkabụla akụkọ. Ifụkwa ndị okenye ya apụta jaya eze ha na-akọ tupu na-asị gị o jikwa bụla otu dị nwa, ụdị akwa dị nwa ji yili, maọbụ otu nwa si aga ije. Asif na ha nwere ihe ndị oyibo na-akpọ self control. Ka ihe bụ self control Igbo? Ama m na nche na mma amata ihe mana kịta ọ da-abịa m n'isi. Mana eziokwu ọ dị ka ọ na ha enwere self control. Ọ bụrụ na ị nwere ọnụ self control, ọkwa Bible sị ọ bụrụ na aka gị ga-edunye gị na njọ gị bepie, ọ bụrụ na amụ gị ga-edunye gị na njọ ibepụnye ya. Ka o doo n'anya ebe ọ bụ nọọ ihe dị gị na-arụ bụ ihe na-edunyezi gị, ọ bụrụzi gị na-akọntrol ya, nọọ ihe dịzi gị n'ahụ na-akọntrol gị, ibepụzie ya ka anyị zuzie ike n'ụwa, ka amalụzie na ibepụ gị ya. Ma ụmụ nwaanyị na-emekwu nke ha, ebepụkwuo ha ihe na ha ka ebudo vagina. Ọ dị ka vagina n'Igbo ọtụ, ọ dị m ka ọtụ. Ebepụkwuo ya ka amalụzie
ebe unu chọrọ eyi ala n'ụwa ka mmadụ ncha ka ayịsasịbazie ụnụ ala ahụ. Nna ama m na ihe nso m na mbịa emeta m ikosi unu ka m si eme ihe iru mana ihe a dị m n'ọnụ ikwu eziokwu maka na mmadụ ngodo na ịmụcha nwa nnọọ zụchaa nwa gị ị na-azụ nwa gị ka ọ na-eto mmadụ a wee bịa mee nwa gị ya a wee jezie kọt ndị kọt a na-akọ yapụ ndị kọt a na-akọ yapụ maka na yapụ ka ha na-akọ. Ebe ọ kachasị njọ bụ na onwe ndị ya ama na ndị a na-eme ihe onwe ndị ya ama na ndị a na-eme ihe tupu ọ pụta ihe onwe ndị mma na ha na-eme ụdị ya mana ha fịa ha ekwuchie maka na onwe ike ọ bụ na onwe ihe ha na-enweta n'aka onye ahụ ọ maka na onye ahụ bụ onye nke ha chọrọ ka ihere bịakwute onye ahụ mana ha ada echezi maka ndị ahụ na-eme ya ndị a na-alalụ n'ike ha ada echezi maka ha ada echezi maka ihe ọ na-eme ha. Nna mmiri na-ezo ọmadị m ka ihe ọpụpụta ga-esi dị mana oke efere ihe ọpụpụta anyị ga-eme ya ọsọgodo mmiri a na-azụbi ụzụcha oje zuo ike. Ama mma ihe a na-eme ụnụ o nwere ka ihe esi nọdụ ọ na-adị gị ka ọ gị ibinye ịchọ onwe gị mma just ka ịchọ onwe gị ma yiri ezigbo akwa pụọ apụọ a na-agụ gị agụ. Ọ na-amasịkwa m ịnọ n'ụlọ ọfụma mana nwa oge nta ọ dịghị nnọọ ka itechasị iru gị yiri ezigbo akwa ekwupụ ije ama m ọsọ m ka ihe a na-amasị mana mechagokwa m ebe ọnụfụ m mechago m ihe ndị dị mkpa ime ka njọsi ma ewelu pawuda dị na enu anya m okay. Adịka foundation a ngo ọsụ
ihe niile ntenyere m taa foundation, concealer, powder, ofu ndị na-eme ya Nigeria. Ha bụ ụmụ nwanyị Nigeria. Ọ ha nwe ihe ndị a. Asị m ka m nwa ihe na ha ka m fụ ka o si adị. Ọ pụtalụ nnọọ ọfụma. Mmago m na ihe eji ya ụbọchị ọzọ obele ka mma etinye foundation ma ntinye ya. N'agbanyeghị anya na ihe ntinyekwara eribo nne o, mana o nwere ihe a na-akpọ full coverage ya. Itinye ọ na-achịkọnata ọfụma. Mpụzi akọ ka m nke a mmiri na-ezo mmacha ka o si adị na anwụ na-acha, mana ọ dị mma. Mesigom. Mesigom. Na mi bugo bayam. No way, amazing. Yeah. Ihe Kirie, brother, just free me.
Miko, Milala. I hustle every day, my brother, to get the dollar. Up, no, one, my sura, my grandma. Isikolo nwanne m wepụ aka ta ga-ebunye kwago ya nwanne acha n'ala ga-agbakwanụ gala mama m na mkpọtụ a onye n'ebe anyị na-eme kịta ụmụ ndị na-enwecha skoi ụmụ ndị na-emecha skoi mesịkọkwanụ biko gbaa na m akọwara ihe nọ na-eme ebe nọ na-agba mgba m ga-eme ọzọ ụbọchị ọzọ webe nwayọ kọwaa ya gbaalụnụ m nnọọ emesịkọkwa na ndị ilizie iyeri ntị m ilizie akwa m wee opi ije ngwanụnụ daalụnụ biko unu kilie unu ekee ya gwa ndị enyi unu biko ka ha sọbskraịbụ kekwa ya na social media ha na Instagram, Facebook, Twitter, ebe niile biko ka ọ dị n'ụbọchị ọzọ m ga-anwe ike m ka nnachi ya takwa na-ewepụtalụ n'ihe izuụka niile mma anwa ike m ka nsikwuo n'izizi ihe dị mmadụ na isi erika ngwanụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ ọ bụ m Nwaada Chinwujunziri na ọ nọ ọfụma